Amana Soludo nwere iwu omelu na Anambra State ọfụ, and we are seeing the progress. We have seen the successes Anna achieve with that new laws, homeland laws omelu, and the inauguration of Operation Udogashi. But one place in Choloka government, not only government of Anambra State, but the entire southeast state governors and possibly federal government if possible. There is one place I want them to pay attention, because that place is where we started getting it wrong. That place is where we started getting it wrong. And I know that now this broadcasting today may not go well with so many people, especially people among my age and the people below my age group. But those people who know above our age group, like those who know in their 40 something to 50, we of course understand this program in the Menabania. And I greet you. Share this video. It is very important that you share this video. You gotta go share this video. Now, during the time President Buhari shared Nigeria, a minute with a logo, solar lighting. Share this video. It is very, very important. Yeah. Okay. So, during the time President Buhari shared Nigeria, something or fight. Something President Buhari fight against indiscipline. Now, Kelukesi say Osiwe na eme fight against indiscipline. Fight against indiscipline according to administration of Buhari then, whereby people will show evidence of knowing something in a way before you can spend a certain amount of money. Like during the time Buhari shared then, as a military president, you cannot just all of a sudden buy a very expensive car and drive it to the village. Bia cruise, I see Abuja follow, Bia blue that motor. All my gonna motor, Bunaga Abuja, Iruebahe, but the money fenalo. A verifiable something, a verified something before you can drive that car around. Prince Christian, I greet you. You gotta go. If I were fight against indiscipline, as in terms of rule about cleanliness and all those things, but let us stick to this financial crime. You gotta go. That time, people now flaunt wealth less because you don't want to go and start explaining too much. Share this video, because now this video now a lot of people ndo metro nwere ike be ikono ụfọdụ nwere ike be igwe, but when you look at ife a na-ekwu critically, iya ama na ife awu the foundation of what brought us to where we are today. Now foundation of ife kpọtara ya ebe anyị nọ today na ala Igbo, and ọka mebiri ife na-aga where a boy of 17 years will suddenly drive back home with a Benz and a 20-something million, 15 million or 18 million. Maya ejet one mama na aboegu obuputa bundles of ego na aboye without asking questions. Without asking questions. Okay, all of them know without that money. There that money. They read that money codedly. Yes, the consequences of Ifomelu on his or her head, but fronting that money around when you know you don't have any legitimate means of income is going to deceive so many people, is going to
bring down the morale or the hustling spirit of so many people to think that they are playing. And that is how when they recruit our youth into crime. I don't know if you are getting what I'm saying. Look, let me tell you, I am old. I am not an old man, but I am old enough to know that now about 10, 15 years ago, 20 years ago, na mwadu 14 years, 15 years, 16 years or 17 years kana agbambo ka o nweta admission ba school or ana-achọ ebe a ya akpoje ka ọ mụọ ọrụ or ana-akpa nkata ịkpoje boy metụ aka na share button na ọ na-elele this video, click on like and love. You gotta go. Mana today nwatakịrị do 16 years iche no lose go. Nwatakịrị do 16 years today go na na-akpa nkata so si for ya da kọlọwụ no lose go hope na depression na-eme na ọ halauzi ụla na Emeka jikwa wee go CLS, onye nke ni jikwa wee go GLK, onye nke jikwa wee go C300, onye nke ni jikwa wee go ịghọtago mmadụ 14 years or mmadụ 15 years efirugo na n'ụwa nke ya agacha ana because of gono, because na financial indiscipline arona the order of the day. Now Arisa, okay, I will confirm. Yeah, I will confirm that news. You see? Now ka onye Jeremiah Assumpta nnedalu obviously kando share this video. Please share this video to very important, because I believe that this video is really going to stress on a lot of things I need to remember, because this is the foundation of where we started getting it wrong, where we start glorifying wealth without even thinking of possibly source of that money. Now, on a video post to yesterday, that video really got me thinking. Video of a Chika Sinum post to where almost the biggest industrial estate in Igbo. Remember those days. Remember those days. Remember those days. Mwife jemu odogu. Wo no we factory ebe a na-arụ sugar. No we factory ebe a na-arụ mmanya. No we business establishment here and there. No masị na-agbara eboyi du 20. No we branches na Onitsha, nwe na Port Harcourt, nwe na Aba. Mgbe ahụ inwe branch na Aba, inwe na Onitsha, inwe na Lagos, inwe na Port Harcourt, imani imezugo. And the branches niile a nwechara ụmụ boy nwezie ebe ọga nọ. A na-ebute container, a na-ebusasị ọga sef nwekwara ndị a na-ebi afịa free credit elecha, enwe shame of that distribution. Ego aha na-akpaghalị ịkpọta nwa zụọ nke bịara ịmụ afịa bịa mụchaa afịa ojebido nke ego a na-aga zụọ ọnụ ego nwere ugwu. Gone are those days. Gone are those days. Today, ife jizie mo odogwu ba ịta ata awụ eburu Rolls Royce eti na convoy, eburu Mercedes keriva na-akpọ S600 etinye na convoy, achịkọta Land Cruiser, chigido Land Cruiser, chigido Range Rover, chigido moto mee convoy ọdụ 20 ekporie gai na line. Federal government dey provide their security of more than 20 policemen with DSS na ndị amị. Esolo otu onye ụwa niile amahọ ọmụ na ịhụ enweghị ike ikwu na one serious or two serious business do legitimate kala aka gbaile mgbọrọgwụ ọ na-eme. Gọọmenti enye security more than 25 eburu silenu pepe na-enyegharị mkpọtụ n'ebe niile, ewere na confuse ụmụazị na-ata afụfụ were agba mbọ. Gone are those days mgbe ezi dị n'ukwu ụkwa, mgbe ya ahụ Oliver kwa afa mmadụ n'egwu osiru CEO ọkpọọrụ ife nwere ugwu. Gone are those days. Gone are those days.
You will ask yourself, where are we going? Today, people glorify village mansions more than business establishment. People glorify jekene juo nwe ya ajuju ki we manife na about financial discipline. I think na ye bido introduce in our institutions. You got to go may you go do jiga something a may introduction or wulu na mother ya dey maybe na year 1 or na year 2. You got to go because it is going to the rate and manner in which our younger people are throwing ill-gotten money during those days in Nagwayo. Onye na-egwu wayo, onye na-azụ ọgwụ, onye na-eme ife ọjọọ were egote ego na-ezo ezo ọha like igosi onwe ihe ka ghara question the source of that money. Where did we even lose it all? How did we get to the point here I know today where people throw money around without government trying to know the source where all this money are coming from? Epotazie if nwata kere do 25 years on area BP do to na on do depressed no boy akpatacha na ego akpatabu ego. Epotazie if nwa do 18 years o give go up because no feel no boy akpatacha na ego. Nwa do 18 years in anya moto a na 20 million ebe ko si we wote ego. There are those days when you will keep that money. You will not want to spend that money in such a way that no one with the attention of people, so that people will not begin to ask questions. But these days, there is nothing like discipline. Onya can do say, na no bafo owulo menana. And the okorobia baye na do good name for job. Okorobia baye na do good name for job. Emuti for job na draw her too fast. Emuti for job. Jenene all these men, no palo. If I know generational wealth. When I mean by generational wealth, I will give you an example. And that example is clear. I'm going to use one person. Let me use somebody like Prince Nicholas Okachukwu ikuku ọma ndị Igbo maka use onye Nnewi ọdụka ya sị na mụ just chọọ ka m prove a necessary point. So I would rather use Prince Nicholas Okachukwu ikuku ọma ndị Igbo, and I will also use Satoni Ezenna Orange Drugs Ikenga n'aka ọkwa. Then I will use somebody like Joel Pharmaceutical Onyango. You got to go. Let me use these 3 people, or I can use again Edison Noruku. Can I use Onyenewi? Seaman Nanobi. All these men are men. When they stand today, they can boast of more than 2,000 or 3,000 millionaires or billionaires through their means of business. Through business, they have been able to raise millionaires and billionaires into you got to go. Those men, how many of them can afford maybe this kind of lavish lifestyle? This our generation maybe now do misleading, because if what you do misleading one, they say timu na they say tisom nazo potasie ha ne flashy cars anya ne big mansion and showcase ebe niile ne bundles of money. This is a generation that can abuse money. Ibe to father me atese father me nde nwele ego ya we na-eme ego anya odo anya na ego agba na mgbọrọgwụ je na community uje nene men kpatala ego enwekwa boys wụ men kpatala ego ọhụụ ife a na-atụ ọhụụ ego achị n'aka a na-achịgharị ebe niile were na-eme nka nke odogwu ma amaghị ife a na-eme. The kind of money these guys may throw around is not even inspiring our people. Rather, it is misleading our people.
Government is supposed to iti anya wobata ife a na-akpọ financial discipline n'ebe ụmụ okorobịa nọ. That is the highest mislead go ụmụ okorobịa by nke anyị elu 18 years. Ama m mgbe ya wụ oge ahụ mgbe ezi dị n'ukwu ụkwa nwatakịrị dị 17 na 18 years ka nwere taịmụ o ji abata. Taịmụ ahụ ruo ịbata ha n'ụlọ ikwu ife na-eme n'ilo. Taịmụ ahụ ruo ịbata ha n'ụlọ ikwu ife na-eme n'ilo. Ọhọ nke kịta nwatakịrị dị 14 years jeche ebe ọ na-eje ọsọ ya ọya ya anata ife ọ ya emedewe ewu ọya ya ekwu na ọ ya abata ife ọma wee chi niile ọ nata ọpụta ọdọghịrị ụzọ bata barụ nye ahụ discipline zi ụmụazị discipline kịta. Ụmụ okorobịa kịta wee buzie wee ghọcha agụ the kind of obi ọjọọ ndị mmadụ nweziri kịta because of na na-achụ ego do too much. Youth can do and undo. Anyị ejide mmadụ bụọ mmadụ ka anụ na-achọ pasị anyị eji nwe ego ka e wee riwe ego ka onye nwanọ ma akpa afa. But you know the people I am talking about. The kind of money they are throwing and fronting around is misleading our youth. Chisco ha, Kerafaya, she the Anyebu ha, ABC Transport ha, GUO ha, the late Tony Masifa, Obi Jackson fa, Dozi Oye fa, those men bale go ya witi anya na mili, ifu na go ha nwelu solo. And that is why if we be family ga fa na make a lifetime investment ya dakwa enye younger generation hope. Mana ụmụ okorobịa ndị steeti anyị a niile ewu ebuteghị ego asịghị ejikwa nọ n'intu real estate maka real estate wụnyawo the highest camouflage a na-emezi kịta. Real estate ikwu ha niile eme ịlụ ilesi ụmụnna ya egokọrọ ịlụ ha anya ozugbo ilesi ụmụnna ya egokọrọ obie a na-erizi ego ya awụ. O nwere ndị anọrọ na m etu a one certain time m bịara unu na-abịa unu nọ na moto nọ na Siena na-ene one boy nọ na nkọmanya. I wee gba from Lagos to almost Benin. Imife ọ na-eme o si na Ola of Lagos page pụọ ọbanye na Gidi Cars. O si na Gidi Cars pụọ ọbanye na Gidi Clip. O si na Gidi Clip pụọ ọbanye na Celebrity Gonodo ebe a ga-ada egosi ndị a na-abụ ego. O si ebe ahụ pụọ ọbanye n'ebe ndị Akwa Okuko ha jere ife. O si ebe ahụ pụọ ọbe ife niile ọ na-ene na-ewu flashy and the flamboyant lifestyles of people. He doesn't even know the story of how they started. We need to go back to the drawing board. Yes, what Soludo is doing in Anambra State is good. But I am saying that the government should checkmate and monitor the social media space. See, he made this public show of money. A lot of people are not getting the signal right. Yes, a lot of people are not getting the signal right. The kind of money these guys are throwing around. Look at them, even native doctors. The kind of money they throw around. Ayakata, a whole bundle, throw in a bundle. What do you even aim to achieve in all that? I know that we do that in our own little capacity, but I am telling you that it is not right. It is not right. That is one of the highest thing they mislead you Mokrobia by. Mainly they are into crime. It's in Lagos, Biara village in Abuno. You know the Omo to 30. You know the Omo to 30. Nke wana kwa Land Cruiser, kugido Land Cruiser, kugido Land Cruiser, kugido Land Cruiser, kuwe 9 or 10. Eko de kimwe. How much? Ịpụta na community ya ahụ agụwa ndị wunde mere ife anyị agụ ego ọkwa onwe na ndị kpachala ego ego their next generation to come here. When you see those men, they live their life because they know that mega we go well foundation we pugido well born. So let us not pretend
like we don't know that na social media space here so we corrupt our youth. They now start looking for easiest way to make money. Egbazie ye na ebi akpori e boy, ogbalo boy 5 years. Opialo na nwa Emeka ajere Onitsha, o je Lagos o no ho 1 year, o play go bata. Egbazie no ya bia muolu 2 years we bido nke. I have a reason why nji we je gba okwi na alu carpenter or furniture video tie na Facebook. The reason nji we make is for me to tell our youth that some of these men you are seeing today ọ̀pọ̀lọpọ̀ nda na-atụgharị ego a na-atụ n'elu ọ̀pọ̀lọpọ̀ nda na-atụ ego a na-atụ n'elu because the truth is that a lot of these our old men kpatachara ego kpata na ego gbanye mgbọrọgwụ n'ala. Ụfọdụ n'ime ha nwere ike ese na ha mere 1 or 2 things but ebe family na-anya den abụlọ at that particular thing ha na-eme. That is why some of them were able to build conglomerate today. Mommy Joy, I greet you. They were able to build conglomerate out of that unpleasant situations today, and today they have grown past that Ebana Miami. But if this generation of rich men how can you continue to teach people how to spend money when you cannot teach them how to make money? I am asking you, how can you continue to teach them how to spend money without teaching them how to make money? Emma boy, up one, if I with people like Innocent her, Ibeto her, Kerafa her, Okemiriwan or Rukuha. This is something they brought. Rojenifa, she from years on Moka. Name them. Name them. All these men. Bengasiha. Call them. Bishop Okonkwofa. All these men. If I will say Zoha, remodel Loha, women for today. Now, Ewa boy, Omozo Yenekuyo. Bogodu nwata kirikita gbanya bia agba boy ona agba boy ebe o ma no lu HK ona ebe api magodi igwe ma no ya pita ego now egbazie ye bia muolu o weju onya okwado cheeto o na akwado oje wolu player say no na muolu. How are we even going to start teaching our people that there is dignity in labor? How are we ever going to go back to the yesteryears mgbe ego nwere ugwu na na-eri tata ego enwe ozi ugwu akpụtọsiziri ego ba ihe nwe ozi isi ka ego ba ihe ezi wee nwe isi ebe mmadụ ya anọkatapụta na-akwụ ozu isi n'iji 45 cows wee bịa mmadụ akwamozu. Is that not highest? What do you call that? Is that not a show off? You want people to start calculating how much one cow weigh, calculate it into 45. What does that show? Like in a hotel, no, only you 45 cows. Why can't you put that money in an envelope or in a check? What is the essence of those show off? That is show off. Misleading our people into seeing that Nadonia will go well enough. It's about 50 something to 60 million. We'll support one man, just not the support and Anakuzu. What is so? When I move around Chikasin village, when I go into Kotek factory, Tommy, when I go into Jolly factory, when I look at somebody like Prince Nicholas Okachukwu, when you look at the success story of GUO, when you look at the success story of Frank Neji, ABC Transport, when you look at success story of a lot of our prominent men, Dozie Oyeha, Achome that also na Newu. But let me even add, Denka Service. When you look at the success story of those people,
it will motivate you more. Unu enezina anya n'ụmụ okorobịa na-apụta atụgharị ego a na-atụ na Facebook na ego a na-emislead ụmụazị be anyị, ọ na-eti ụmụazị be anyị na high jump. Gọọmenti checkmate that nonsense. Enough is enough. Mmadụ ekwughe ọdụka asị na amụ ife a na-eme. What is the aim of those nonsense? Ewere mmanya 5 million akwa ya na kamera, ewere mmanya a na-ere 10 million ofu akwa ya na kamera, a na-emislead gara ụmụazị. Ugboro ole ka ịfụda n'ala ebe ata eze nọ na kamera kpọrọ mmanya 10 million. Ugboro ole ka ịfụda n'ala ebe ọ nọ wee mee ihe. Ebe generation of this young men anyị nwere na-eme ọgaranya wee ebe na-enweghị ike ịghọta na ndị mere ego ji wee nwe ugwu first na ala Igbo. Anyị ma ebe ha mere ọgaranya nke ha, anyị ma ebe ha mere ọgịga rụrụ na nwa nke fa. So government should caution this man. They should go in and organize themselves. This public show of wealth ha na-egosi apụta ebe a na-eme mmemme ebukọrọ bọndụl ego ha etu a na-atụnasị ya elu. Nwatakịrị nọzi ofu ebe na-amụ ọrụ asị ọwa ife a ka ọ ya emegido wee nwee ike gwọnga anyị gbachalụ bọị esetụrụ ọya ọ na-ama na-eji biznes ya ọpịcha ọsịrị n'ọkwụ ngwa afịa niile ọkpọ ya na shop ka mmadụ bụ n'aka ife a bịa na agha. You know, people think in different ways. People think in different ways. Anọkata isi etu akpọsa moto na line ime n'ofu moto n'ime owu moto a na-ele 200 something million 900 million. Mmadụ ewesịrị na ịpịkọ kapịta anyị niile pịkọ ife niile na olu hiva. Why ndị be anyị ji wee decide zie ya na this public show of money when now the way forward? It is driving our youth into crime. It is making our youth lazy. They are beginning to look for easiest way of amassing wealth so that they can come and throw it up. It will also say throw it. Enough is enough. Government should caution our people. Federal government should respond with immediate effect. Look at the kind of crime rate in America. And such kind of crime rate maybe 15 to 20 years ago. Umuruzikesi ha bomado kano umuazi a ejideru toje this house of rep member. This house of rep member to the Onisha. We boye we just owosuye side the second Niger bridge. Among those suspects ejide from about umuazi to 20 years. Keri if only 20 years chukata na lego nke no give go up na 20. No ya chita muziego weje biya kana cry modo ke tonto. I want you to look at to reason with me. Keri if what kere to 20 years chukata na lego we give ze up or no boy apatacha na ego apatabo. No boy apatacha na ego apatabo. Oji we feel no need is a court to corners. Come on for you, go we meet you up with your boy. Kile boy by normal. Okay, I want to channel 18 years. My kado 17, 18, 19, 20 years. In my point, I'm going to 17 years, 18 years. No, remember that dash I may go my mom and Aranya. I'm a mumbenju no kata. We gain all that self-independence. Yes, I know. And those of us, some of us, like yeah. Mgbe ahụ ama akwa ego talụ mgbe anyị dụcha 14 15 years mostly 13 years wee gbapụta ama akwa ego talụ afụ ka iyi akwa ọzọ na-awụghọ nke ahụ ego talụ ekwesịrị n'ọwa ọfụma. Those days mụ nwego ga na-atụ ọjụ ha amụ ekwuo nnọọ onwe cousin m nwanne onwe my cousin nwanne okwu ha ama ekwuo nnọọ that my cousin nyeru nya still I appear ịkwara gị ịtarị n'elu ọ na-enye gị ị na-agba ọtọ ka ịgbara ya n'ime ha akwa. You got another kind of thing. Oge ahụ enwe a kind of discipline. Today even parents are lacking behind in their obligations as parents. The kind of freedom and free hands that in this room has these days now this is so alarming. I am telling you, as your woman say, or was it way to esi wee zụọ anyị ka esi azụ ụmụazị kịta. Ịmakwa ụdị aka ike ji wee zụọ anyị. Ịmakwa ụdị aka ike
Akike ji wee zụọ anyị azụrụ anyị Akike to the point that today ị na-eme 40 years 40 something years o nwere ụfọdụ ife ihe eji gbola aka uduo onwe ọdụụkọ ka nwere onye na-agba many years of ịdọga aka na ntị ịpịarụ buo ego ọnụ ị nọrọ n'ilo mosquito ata ahụ bife na-akpụte n'ime ụlọ ị na-akpụ ụra abịa dee ihe ebe ahụ dị n'ala were ịtarị pịapụ my God n'anya so many years ahụ molduru some of us today o nwere ụfọdụ ife ihe eji ime were aka duru onwe imegodu nke ahụ eme conscience a na-apịaghị taa mana these days ahaziri ya azụ nwa azụ chaa chaa nke na ego wuzi the order of the day onye ọ na-nwere ego n'ala Igbo taa nwere uche ịghọtago echie ya echichi n'ụlọ ụka obodo echie ya echichi eme ife without even checking ayo Chris daalụ without even checking to know the source of money onye ahụ nwere these days enwe burial apụta ebe ahụ erie ego ha ka isi ka enyi ka erie ihe ahụ eri ihe na-eri ihe na-enyebe na-akwa mmadụ ife a na-eri ego ahụ ka e wee gosi ndị mmadụ na ego ahụ rie ya n'ụdị ọya dị ụta. Government should look into all these activities. It is misleading our people. No. It is misleading our people. Ikwu onye kita ọdụ ndị mmadụ ka ya sị n'iwe enemy of progress. Because click on like and love. Share this video. You gotta go. Click on like and love. Share this video. Na arrest Akwa. You gotta go. I will not be surprised. Na arrest Akwa. I will not be surprised. Why would I be surprised? Those guys mislead our people a lot. Ha mere our people ọdụka ya sị na-atụ ụtọ ego n'iro ha mere ụmụazị anyị na-aba into depression nke a na-nwe na-ahụ ego na 40 years ọdụka oluzughe on si arrest ya o deserve ya si arrest ya you no deserve ya. I'm saying it whether na arrest ya or not arrest ya I am telling you that no deserve ya. Yes. When you look at the kind of money ibeto ha nwegasịrị onwe the kind of inspiration ọ ya da enwekwara ụfọdụ ndị nnukwu ọga like ebe na Nkwọ Nnewi enwere ụfọdụ ndị nnukwu ọga ya awụ ụdị ego ha nwelu Kenneth Azia Ken mmadụ akọ ha nwere ụdị ego ha nwegasịrị nwere root nwelu mgbọrọgwụ ịghọtago nwelu stages before ruo ebe olu and the fa na-eri ihe efu ka ha si eri ihe ịghọtago fa na-eri ihe efu ka fa si eri ihe how this new state enwere kịta feel no throwing bundles of money up and down driving around expensive cars building mansions were na-eme competition were na-mislead the harry people. Wilfred Franklin, I am okay, brother. You want to go? Our government should bring back financial discipline. Or if I'm share this video, click on like and love. We are going to treat this particular topic for a while. Since we already know that government in the guidance, we will keep calling their attention to necessary things that they are missing. We will keep calling their attention to necessary things they are missing. You gotta go. Unwere ife Buhari mere ekwugo nya oge nke Buhari. Unwere ụfọdụ ife ihe eme government will come for you. And in those days mgbe anyị ka na-eto eto ndị
ndị niile na-akpa ego adọghọ straight na-ezo ezo. Of course, my friend, cheers, it is here, come and join me. Ndị niile na-akpa ego ọjọọ na-ezo ezo na-achọ business ha eji wee legitimize onwe fa kasị na-efa ka onye a na-eme. Mana these days anyị eburu ego ahụ na-eri ihe onye nọ na nkasị hey ọwụzikwa mmụọ da ifa ọnya ka ụmụazị ndị seti ya na ọgba ya ji wee ghara inwezi conscience igbu mmadụ. Jee nene dire oke jee nene ndị egbugolo egbuo, jee nene ndị egbugolo egbuo since over 5 years now. Ịmalụ ndị nwụrụ since over 10 years from last 5 years. Ka ịmalụ ndị ka within the last 5 years egbuo na more than 5,000 people n'ala Igbo because of na-achụ ego. Because of na-achụ ego. Onye ka Henry afụgo m that comment biko adrops na ọzọ ka ọ ghara adrops na we have I am go the news. Ụmụazị kịta and ndị ọkara okorobịa maka ife mmakpọ ha ndị ọkara okorobịa mere ego enwe ozi ugwu. O nwere ụdị ugwu ego nwere mgbe aha anyị na-afụ PO ogbu awafa uchelinko ha ngo brosofa. Call them people from different field. O nwere ụdị ego ugwu ego nwere mgbe ahụ ego enwe ozi ụdị ugwu akịta onye ọra na-afụzi ego na-ele achụ ụlọ taa tete echi ego ejughị akpa. Onye ọwụna na-afụzi ego na-ele achụ ụlọ tata andụ ọnya ka o ji wee na-adụzi ụmụ okorobịa ibe anyị ka ya sị na ị na-nwepụ n'ahụ ya ọdụ ka ya sị na iwu efelio. Echefuzie na ego nwere usoro. Ego niile a na-achịgharị n'aka na-awụ na ya elu na-erie na event na-erie na wine na-erie na moto na-erie na ụmụ ife do flashi ka e wee gosi ya ifu nke okpogide fonu okporo fonu 5 n'aka okporo fonu 5 n'aka sọsọ ka e werie na-eme odogwu ka e werie na-egosi na ego ụtọ ego pubentri taa ego Rolls Royce Colina na-echi ego Phantom nwanne echi ego S600 ego G-Box gogido moto go moto more than 50 yasa were na-emeru show off ebe niile. If I have motivate ụmụazị by pushing that nonsense because it's enough is enough. Enough is enough. All this public show on Nabi na East every December and every festive period. Enough of that nonsense because you see happen on that. You want to go? Enough of that nonsense. Ka mụnwa wezugo ya ọwụ na echedo onye ya ekwu ka mụnwa kụzie ya sisizie na-ezugo kwurie because ife aha amaghị onye ya ekwu ka nna like ikwu say hapụ that nonsense a na-eme. Enough of that nonsense. Ịchọzide ala sef ka akpọwara wunde kpatara ego n'ala Igbo akpọrọ wunde nwere ego gbanyere mgbọrọgwụ. Those people they don't make noise. Those men they don't make noise because they know the value of 1 kobo. Look at somebody like Kosharis. Somebody like Kosharis was somebody with a workforce of over 7,000 people. Manangumu workforce 200.
mana ịpụta unu a na-eto gharị money everywhere were na-edeceive gharị ụmụ okorobịa na-achụkọ ndị mmadụ into depression. onye chọwazie ka ọ dụka unu oje mmanya aka n'ife ọjọọ ama ọ nọ n'ụlọ ahịa eche like that. oge ọwụna dị rate esizi etu ogharị ego na-eje mmemme ọtụzie ka eji eme show kete ife ejizi ama onye kpatara ego owu onye kpọrọ the most expensive wine na club ebe a na-enwezi mmụọ mmụọ na-eketa ahụ imegido ya ife jisi ike lụta klọb nwere afa ịdọnọzi ya na buru ego ebe niile ahụ ka a na-eji eri ụmụ ego ọjọọ ahụ. ebe niile ahụ ka a na-eji eri ụmụ ego ọjọọ ahụ. marụzie ya malụta ata ịnọsị na ife onye eji ego mee ka nkụ. ịnọsị ife onye eji ego mee ka nkụ o invest chana na necessary places ọ chọrọ invest. ana m ajụ o invest chana na necessary places ọ chọrọ invest ego. etu a Gmon kịta solid o meeting na up with the most current electronics only the region wee hit the market. Iwatago o wee wuruzie ịbata mmemme bulu one bundle of $100 note na abụọ ma o load gido 1000 load gido 1000 o ruo etu a ewere na-atụ ya ka na-atụ gụnụ kwụsị na ife ahụ unu na-eme n'unu ji ihe misiri dị ụmụazị biko kwụsị na ife ahụ unu na-eme n'unu ji ihe misiri dị ụmụazị anọkọta alụ otu ife bubata n'afịa a na-ele ya adaghị ele amara ma na-ebugharị ya n'afịa ọ bụrụ na na-eme biznes ụzụ amaghị akpụ ruo ole egbe anya n'ọdụ. It is high time all this youth anyị nwegasịrị n'ala Igbo ebe ọwụna isi na wee bute ego a you should go into mentorship program within the big men. Go to all these big men enwe n'ala Igbo so that they can mentor you and tutor you on how to make good use of that money when you water. Who they throw is around we really deceive regarding the money. Izushi Angos, I greet you. It is not that money. Government should look into that activities. It is throwing a lot of youth into depression. A lot of them, when you descend to where has they earn their living, are losing hope in what they are doing. People are no longer going to school. Kerifo yaga maybe 5 years in a school. Ebo na year 1 Emeka enweghị ebe o jelu buru otu agbagba moto bata obodo niile kọrọ ya aka kwụrụ ọtọ keneye mezieri nyanwa ọdụka ya sị na onwe ife ọ na-eme. Because what we do now is that we now talk down and look down on hard work, but we glorify ife ma ghọta ahụ. It is high time je na-eme ndị akpala ego nwere isi. Stay close to them ka ife the line of discussion ha ya dị nwe ka ife buche ha na-eje ndị ọgbara ọfụla ya wụ onye ọnwụ ife o ji eme owote ego ahụ ebulu ego na-akpagharị ọsọ n'ịlụ esteti ụfọdụ alụcha onwe onye ego ụfọdụ alụgide alụọ 30 buildings of udumabakara na-ama n'ana ọfịa na-eto na nke onwe onye ego ewere na-aza na anọ into real estate because the highest camouflage now is in real estate. Go and look at even B-Lord. Look at what B-Lord is doing in Oka. As little as that guy is, as young as that guy is, look at what he is doing in Oka. Yes, I know that B-Lord will a way of living that kind of extravagant lifestyle, but it is not to the extent at which so many other people are doing so. It is not to the extent at which some other people are doing so. He is more investment driven than luxury. Yes,
He may have couple of nice cars, but you can hardly see the Lord in the gathering of throwing money, is exhibiting cars apart from regular cars. He is more on investment. It is more on that business, tutoring people, showing people how it's been done, mentoring younger generations in that line of business so that people can get involved in tech. Those are the kind of people we want. And not every end of the year, ibubata aparise bia ke nde chilaka na kota he bukoru jelie ipato kwa another one imewekwa ha show ipato ha film from January to December on edukwa December ibula aparise bia ke ha. Government should look into this thing. That is where we started getting it wrong. Share this video. Metwaka na share button. We share this video. Click on like and love. We started missing it all. The very first day, Ebidolu, he glorify money without knowing the source. We started getting it wrong the moment Mado ya compress 30 years or 25 years of labor success. People will now start looking at the success story, forgetting the hustle and the where it all started from. And the men not buy such kind of money. Can they? Those men are good generational money. Can now buy a good foundation, and they are not even misbehaving the way Umokrobia here say misbehave and akro haka and showcase ignorance everywhere. Nkwoye owewe iwe osokita emana na poverty na enye musowu maka ozo ifi yekwu no poverty na enye musowu esim from Nnewi ebe ego nwere ugwu nwe mini agwara na mmadụ nwere ego na Nnewi mana onye ahụ nwere ego. Ndị anyị na-ekwu na ha nwere ego na Nnewi ahụ dị ndị yi na-ekwu na ha nwere ego na anyị nwa ndị nwere ego ha gbaghịrị mgbọrọgwụ ahụ epuru na abụ onye ọzọ pụrụ gaa mba kwuru mba ego ha enwego legacy. Ụfọdụ n'ime ha achọ today afrofa that legacy will continue. Yes, achọ today afrofa that legacy will continue. P.O. Ogbuawa ọbụrụ onye Nnewi ka ọwụ P.O. Ogbuawa anwụọna but business continues. Yes, P.O. Ogbuawa anwụọna but that business which is that legacy continues. Ọkana aga Tony Mas na neni anwụọna but that legacy continues. Aka na-eme business. Every single person can benefit in that business lineup. Or call to her because no one. Yes. Ekene Dirichukwu, the Bangwana since up till today, it can afford Ekene transport, It can afford some of his establishment is still working. Can we focus in building for the future? Can we focus in inspiring younger generation instead of demoralizing them? The kind of money you are throwing around on Facebook, they demoralize them into thinking that what they are doing is worthless. If I call you Megido, yeah, mechanic I call you Alugido. Wherever we go, we go to 200 million. Yeah, shop ya call you Azugida Fiane. Wherever we go, we go to 50 million. Yeah. Or if all they make call you Megido, if we go, you will blue 10 million, boy and mad. On where Dalego, when me biego, where Dalego, when Negoni, where render our younger ones useless. 14 years a gift go up on this life. If you on a go na tab, enjoy yourself, or Zia go call that complain. No, but about ego.
nwa 14 years nwa 14 years maka na onwe mgbe moto na-enwe ugwu na ego oye ọhaziwo kịta moto enwe ozi ugwu kịta ego enwe ozi duru ugwu in fact ụlọ enwe ozi ugwu kịta ụlọ enwe ozi ugwu kịta onwe ozi ife eji ego emetụta enwere ugwu o nwere mgbe o nwere ugwu mgbe ezi duru ukwu ụgwa mgbe aka o nwere ugwu ya agogo ịghọtago o nwere mgbe o nwere ugwu ọ bụrụ ozi kịta ka o nwere ugwu o nwere ozi ugwu kịta nkwu oye ịchọ kwuo na-agụ m kwuo na poverty na-enye m nsogbu I accept but the truth must have to be said and or somebody ekwe we need to bring back apprenticeship. We need to bring back apprenticeship. We need to bring back Ijemwalo. We need to start planting the seed of hard work inside our youth. Akwa Okuko ha, Akwa Okuko ha, man pass man ha. Ndị nwa dibịa niile daje ụmụ okorobịa na-agba ha n'ihi na nke ikpeazụ a. Na-agba ha n'ihi na nke ikpeazụ a wuru ha na-agbara football ego bara busta echi na ego GRE nwanne echi alụ hotel nke na-eme arụ ụlọ epenti ego emezie ego nwere ugwu wee lụzuo value kpatakpa wee lụzuo value kpatakpata ụmụazị a na-etipụsizi isi je na-achọ ego ebe ego adụrọ ụmụazị ya agbawa mmadụ afọ mụkọrọ vital organ dị onye ahụ n'ahụ lee because of money. Ụmụazị ya ejeburu mmadụ tewe mmadụ a na-eti mkpụrụ ebe anya mmiri edewe onye ka ha wee napụta onye ego anatacha ego niile a ewere eje na klọb rie ihe na expensive drinks that cannot give you anything n'ahụ. A lot of ndị ọgaranya mma expensive mmanya ha ji edecorate n'aha o nwere ike ofu ụbọchị ofu visitor nwee ka o si do ya abịa ewepụta mmanya ahụ kpọọ ya ụmụazị kịta wee were mmanya a na-ele 10 million ewere ya na-asa wash ewere ya na-akwa aka ewere ya na-asa ihu. What does it mean? Can you mean? Like it. Can you joy you don't have? Buying a lot of things you know you don't need simply because you want to show off. Buying a lot of things you know you don't need simply because you want to show off. So all nature go back to the era of Buhari then. You got to go. All nature go back to the era of Buhari then. We are going to have problem. Go nke ịtụ ego nke ịtụ ego nke ịtụrụ ego ọwụrụ na-echi ya ho back to that era of President Buhari mgbe ahụ ọ chịrị na onye amị. We are not going to get the sanity anyị na-achọ because oke ọchụchọ niile nke igbu mmadụ
bidolu because no nya achọ ka o belong go, not ka o belong go because no chọ na build even wealth for that will last over the test of time. Some of these guys say now within the next 10 years all of them will fade away. Within the next 10 years all of them will fade away like a chaff. You want to go? But when we do I put a one no afafa kana no afafa we do today. Those men, women, no palego. On the palego inspire people, raise millionaires and billionaires from all corners. Yeah. Basically, we will to answer it here, but we will run more of this program for some time. We will keep doing that until government will pay attention. Yes, government should introduce Ifana or financial discipline. Yes, where government will investigate. When Diego ya we throw around the government will sit go do down. Why? So I go that jega no pera live. Yes. Oh, if I remember, onye kpala ego ọjọọ na-eme ọkpa ego ọjọọ nụrụ nwayọọ na eri ka agha na-ebịa jụ ya ajụjụ. Nke a wo akpacha ego ahụ akpala mụrụ amụrụ ọnya ka o ji ewu abịa mmemme onye ntọ a na-atụ ego ogbu mmadụ a na-atụ ego onye na-harvest ọga ndị mmadụ a na-atụ ego n'elu a na-akụ aka ma nwa dibịa na-egwu wayo anakọsịrị ndị mmadụ ego ha anakọsị ụmụazị ego ha ịghọtago. It was the Diabon that implemented the action to be effective. Yes, of course. It is there. It is high time government will activate that button again. Okay, for Owuruna Soludo Chasoro and Dudo Gashinalo. Owuna arrest Hogajik. Arrest Okuko Tiwara. Arrest on the new modern Mpiam Dibjanina, starting from Eke Hit and Do to Enide. Especially Okuko Tiwara and Hogajik. Those two guys need can government arrest detain offer. Don't even release them for now. Detain them. Yes, arrest them and detain them. People like Eke Hit and Do to Akwa Okuko. Those men mislead the millions of our youth. Introduce her to crime. Yes. We are not even talking about cyber crime because one guy will you can say no even the crime na atas offers ka na ata no madata turn no must buy to cannibals in the name of nana chwego man deze wanye nina hancha nile nidrika government reki hancha nile buru hancha nile buna Abuja eweba ha dump ha na Abuja ha na Abuja 1 year ha undergo rehabilitation ruo mmadụ chebe echiche ka mmadụ. Okuko Tiwara wori ana do onye ohi ji ọdụ orobi na-apị mbazụ ihe agụleri ka ọgụnụ nyere 5 million waya unu gwuwere sinsi ka unu ka na-egwu waya ahụ wee ruo taa enyere 5 million ihe uwe detu a no excitement. Were you expecting it? Unu akpara ya akpa? No excitement. The president had the 5 million can I say na gunumeri ikpokoro kwa if unu kpara akpa agreement unu reach kunu worie ne deceive ụmụ okorobịa bai una na owusu ụmụ okorobịa bai ọwụrụ na ndị udo ga-achị rụchasịcha ọrụ a arrest her from akonara to ugo ha obi adada fa Eke Hit fa Akwa Okuko fa Okuko Tiwara kelafa ya Okuko Tiwara mas Ogajiki fancha niile wụrụ na gọọmenti ekpokọrọ ha ụmụ okorobịa niile pụkọrọ nonsense ha dọbachara be ha je dọmpụọ ha na Abuja for like 1 year before fa batakwa ha mere alụ ha mere ụmụ okorobịa bayi lose hope in hustling, lose hope
nke nọluzie ọdị ya kwụwa gana hụ na anaghị ụmụazị baanyị na ya mee na kịta ịpụtazie nke na-azụ afịa sef eluzgo hope n'afịa ọ na-azụ, nke na-akwa telọ eluzgo hope n'afịa ọ na-azụ. A na-enwezi mmụọ dibịa day by day nke na ọtọ nọ dibịa usoro ibe egwutebe siki ọ hapụ ha bidolu na ndị ahụ ite niile ahụ ha dọbara befa each particular ite ha kọwara ife ite ahụ na-alụ. It will take them more than 1 year to explain every single content of ite ha dọbara ebe ahụ. You want to go question on these guys needs to be questioned. Yes, if I can say we go through wezoku kele otu mkpụrụ onye akpagwọrọ ọgwụ ka enwe ego. Tell me one single person ọgwọrọ ọgwụ ka enwe ego. Gburu anything ndị niile mma na anụ ụlọ anyị ma ha mara ebe fa nọ. Bagharịa n'ogbe outside ụlọ ndị nọ na Lagos rụrụ ọ ndị megoro ụlọ ọzọ ya afa rụrụ ụlọ ndị na African country rụrụ ụfọdụ ndị na Europe. Kedu ebe ndị nwe ife niile ahụ aghọwuru ụfọdụ n'ime ha nọkọtazie ha atọwa ntọ, ụfọdụ n'ime ha nọkọta ha atọba ntọ. Ụdị obi ọjọọ sef ụmụazị a nwere sef obi ha adụ n'azụ ebe a. The next generation ya abịa nwere ike ide na-apụta na junction a na-ahụ anụ mmadụ ahụ na-ata ya ata because ụdị obi generation ahụ nọkịta nwere obi ha adụ n'azụ ewu ji obi tii n'azụ. Onwedo onye na-eche ife second thought before na-eme. Gọọmenti ọkwa ịma ọwụrụ na-introduce Buhari system of governance mgbe ahụ in relation to financial crime and discipline. Ayaghị enweta ife a na-eje si gbadebe ife a na-agba n'ọkụ si kpugharịdebe ego a na-ekpugharị si kụzielu ndị mmadụ how difficult it is to make money, si kụzielu ndị mmadụ the diligent dị n'ịrụ ọrụ, si kụzielu ndị mmadụ what hard work, show people the means of making that money more than the way of spending that money. You are showing people, a lot of people ha mụtacha na ka esi eri ego na Facebook na ọzọ ijezi chute ego ahụ ala ọ chọwazi ebe ọ ya ama ya aka ka o wee bute ego ahụ. Kụzielu people more. Look at Billord every day by day he is talking about his business. Every day by day he is talking about his business, talking about tech, trying to see how he can bring in more people into his space. He is doing that. Yes, he is doing that even at that young age. Ndị ọzọ every day adaghị ese foto na club, a na-eme video na club, adaghị eme video na club. Amụọ nnụ nwekwara ife ha na-eme ka event to event. Amụọ nnụ nya ife ha na-alụ. Ejeho wedding na n'eni, eje akwa nkwụ na nka, ejeho nka ọkpụ isi n'ụmụ oji akwa nne omeka agụ na banga na akwa nne ebupụta nkwụ amaghị nkwụ ebupụta nkwụ ego ole achị ime wedding ma ọwụ akwamozu ebupụta over 300 million n'ihe saa n'ọrụ ọgwụ. Nya wụ ọgaranya nwa na-eme eme nya ka eji ama ọgaranya ka nsọ ọkwọ nya ka eji ama ọgaranya. Nya ka eji ama ọgaranya. Nsogbu adịrọ. I will end this broadcast, but we are going to continue again because we cannot stop talking about this. Daron. Thank you guys for watching this video. Please subscribe on this channel, share this video, like, comment, drop your thoughts on the comment section, subscribe. Thank you for watching.